maka ndị ka na-abata ana m asị n'ụtụtụ ọma. Kedu ka anyị mere n'ụbọchị tata? Ama m na onye ọbụla etetesigo Igbo gburugburu asị m ka m kwunyere ụlọ n'ụbọchị tata. Amalụ nọ na ngalaba na-akpụ TV kunu si afụ ilu anyị onye na-anụkwazi onye bụrụ maazị gị n'okwu. Asịkwana oke mmanwụ si na elekọta ọpụọ n'ọgbọ ọbụrụkwa na ike gwụrụ anyị, mana anyị sịkwa ka anyị pụta tata wee tinyere ụlọ ọnụ n'igwe kwuo gwekwazi unu na ọ dị mkpa na onye ọbụla na-esonyere anyị na Great International Organization of Igbo Communities, ya bụ na mpaghara WhatsApp anyị, na ọ ga-agba mbọ fụ na ọ na-eme ka anyị na-amata ife na-eme n'obodo ya. Ndị si na Abia steeti, Ebonyi steeti, Enugu steeti kaba na-arụ na-ewetara anyị ife onyonyo maọbụ ka o si aga n'ebe unu si nọdụ. Imo steeti, Anambra steeti, Tigbuo Zọgbuo na-ada ebe niile na-eme ka anyị na-amata maka ya n'ọgbakọ, maka na onye nwa mere ji iwe Great International Organization of Igbo Communities nakwazi International Organization of Igbo Communities maọbụ Exalted International Organization of Igbo Communities. Ofu ndị iwere ya, ndị nọ n'isi ya bụ ụgbọ ọbụ His Royal Majesty Igwe Prọfesọ Chukwuemeka Ogunta ọnatara dike mma 1 n'ala Igbo, ya na Obi of Onitsha, yes, His Royal Majesty Igwe Alfred Nnemeka Ashebe, fọnwa ndị nọ n'isi ya bụ ọgbakọ. Anyị nwere asị ka onye ọbụla kaba alụ gbaa mbọ fụ na na-ewetagara anyị ozi, wetasịa na ya ozi si n'ebe unu si wee pụta ụwa, n'ebe unu ka anyị nwa ndị nọ n'ọgbakọ nwee ike ịda ama ife na-eme na mpaghara ebe unu si nọdụ. Ekelekwa m ụnụ n'ụzọ pụrụ iche na-asị ụnụ ụbọchị tata ga-agaziri anyị dịka esemata na mkpụrụ ụbọchị 6. Mụnwazi bụ maazị gị okwu ga-anọ n'ọgbakọ na-ekwere ụnụ. Usoro anyị na-eji anọkọrọ na ọgbakọ ọ dịrị efi anya. Ngwa ngwa ọkụrụ elekere 5 nke ụtụtụ ọbụla anyị amalite, anyị na-eji oge ekpere amalite nnọkọ anyị. Nwanne anyị nwoke Chifaka Obi na-enyere anyị aka n'usoro omenala wee na-edu anyị n'ekpere. Elekere 5 wee ruo elekere 7 ya machie ife ọbụla gbasara ekpere ka anyị nwee ike inyezi ohere ka anyị nabata ozi ma ọ bụ nwa ife ọbụla gbasara nchekwa arụ, onwe dọkịta bekee ma ọ bụ dọkịta Igbo na ebe a kụziere anyị. Biko ọ ga-aga mma na onye ọbụla maara na mkpụrụ ụbọchị 6 ọbụla n'ime izu ụka anyị na-eji eme oge azụmahịa na Great International Organization of Igbo Communities. A sị ka m kwue ka ọ bụ onye ọbụla na ntị bịa unu na-esonyere anyị n'ọgbakọ ya baa gị na ntị ọfụma. Ekelekwa m unu gụgwụ na-asị unu ọ ga-adị na chetakwanụ na mmiri nwere ebe ọ na-adị, ya bụ ọ bụrụ na ị nọ n'ọgbakọ Great International Organization of Igbo Communities mara na ife kwara gị. Ejikwazi m onye ekele His Eminence Eze Dr. Ambassador Emmanuel Chidiobi, Eze Kurie 1 na Ezeagụ, Eze ndị Igbo na Bristol, yes, bụ the President General ndị eze na United Kingdom. Nna anyị kwa ana m ekele gị. Asịkwa na onye a na-akpọ afọ enwere ihe ọ na-eme. N'otu aka ana m amata ya ka m gaa na Connecticut ka anyị kene His Eminence Eze Ambassador Bona C. Eze Gonie 1 na Ezeagụ, yes, Eze ndị Igbo na Connecticut, USA. Ana m ekele gị maka na asịkwanụ na onye ji igu ka ewu na-eso wee bụrụ ya. Asịkwa m unu ndewo, unu ga-adị ka echi maka na echi adịrị agwụ. Maka ịkwado ife ọbụla a na-eme na Akpụ TV, biko kpọtụrụ m n'aka na 08033409752. Ịchọkwa onwere afọ ị nwere ịchọrọ ile maọbụ ịchọ ka ndị mmadụ mata ife ị na-eme, kpọtụkwara anyị n'ofu akara afọ ma ọ chọsịa na WhatsApp ka mkpọkwa ya ọzọ 08033409752. Kpọtụrụ maazị gị okwu ka a gwa gị bụrụ wee naba. Ekelekwa m n'ụzọ pụrụ iche, ndewokwanụ.